ndị Igbo anyị ekene unu. Anyị bụ ụmụ nwaanyị nọ na UK. Anyị sikwa ka anyị pụta ọzọ ka anyị si apụta. Afa m bụ Mrs. Princess Ifi Anijekwu. Onye nọ m n'akụkụ bụ ezigbo anyị m nwaanyị ka ọ kọwala unu afịa. Ndị Igbo ekene m unu, udo dịrị unu. Anyị bụ ụmụ nwaanyị nọ na UK. Anyị sị ka anyị wetakwara unu ọzọ taa. Afa m bụ aha nwụ maka awụ m onye Imo. Aha nwụ Mrs. Nkiru Marcus. A na-etu m ijele nwanyị. Ndewo. Ihe anyị ji maka ya wee pụta n'ụbọchị tata bụ maka emume a na-eme echi, ụbọchị a na-egosi ịfụnanya nke ndị oyibo na-akpọ Valentine Day. Anyị wee buli ya wee pụta n'iru akwụkwọ tata wee sị na ka anyị kọwaa nke ka mma. Anyị nwa bụ ụmụ nwaanyị, anyị na-asị na ụmụ nwoke adịghị echetezi anyị. Ihe anyị na-achọ aga na-enye anyị mbọsị Valentine Day. Unu manụ na anyị nwa bụ ụmụ nwaanyị na anyị bụ ndị ngabasị. Anyị na-alaiki ife emume ebe ife na-eme. Anyị wee na-asị na ụmụ nwoke na Valentine na-ama agafekwa anyị. Ọ ma agafekwa anyị n'izu ahụ. Anyị na-achọ ife dị ma anyị chọọ hairs, ọmalịcha hairs. Ọ ga-abịa ibuli ya, ị na-aga na-ele gị anya, a na-asị nekwe nwunye odogwu. Ọnya ka anyị ji wee pụta. Ngwanụ ka onye nwaanyị kọwakwala unu nke ya. Igbo ndị ọma na-ege ntị ekene m unu. Ụmụ nwoke na onwe ha chọkwa ezigbo ihe kwa. And ụmụ nwoke si na ha enwego enough boxers and pants, boxer singlet socks na ha chọrọzie. Ụmụ nwoke si na ha chọkwa ezigbo ihe, ụkwa ihe anyị chọkwa na ha chọkwara ya. Ọ bụrụ anyị gote boxers, anyị gote singlet, anyị chọọ hair. Ọ dị mmanụ ị na-egotere nwoke ihe, igotekwara ihe dịkwa ọnụ. Maka anyị nwa chọrọ hair, chọọ perfume, chọọ ezigbo ihe, chọọ iPhone 15. Ha nwa chọkwa ụmụ ihe ndị ahụ. Ọ dịkwa mma ụmụ nwoke na-ekwu na nekwa nke fachọ. Ọ dịkwa mma maka na alụmdi di na nwunye a na-anụ, ọ na-adịkwa mma ị na-enyekọrịta ife onyinye. Ọ ya na-ejikọ alụmdi di na nwunye. Otu ụbọchị si dị n'oge a, mgbe ọzọ na-elotekwa inekwu ihe onyinye na-abụkwa mgbe anyị na-echeta ụbọchị ọmụmụ. Mana ụbọchị echi na-adị egwu. Ọ na-adị egwu. Ụbọchị anyị na-egosi ịfụnanya tata Wednesday. Echi bụ okwu akpụ n'ọnụ bụ echi. Mana ebidogo taa na-akwadosi ya. Akwadobe gị ya tata. Akwadochala m otu m si akwado. Echi bụ ụbọchị akpụ n'ọnụ, okwu akpụ n'ọnụ. Kedu ihe igotegolu onye ọ bụ gị na ya onyo gị? Kedu ihe igotegolu onyo gị? Igotegokwali ụmụ nwoke si na ha chọzi singlet, na ha chọzi boxers. Kedu ihe igotegolu onye ọ bụ gị na ya ọkwụ aka gị? Onye ọ bụ gị na ya kedu nke igotegolu ya? Ọrụ anyị gote boxers. Anyị na-achọzi iPhone 15. Na-achọ ha 500,000. Kedu nke igotegolu onye ọ bụ gị na ya? Onye anyị ji wee pụta ebe a. Jekwa chọọ ihe tọrọ atọ ị ga-eji wee melu di gị Valentine Day echi. Echi bụ ụbọchị akpụ n'ọnụ. Onye ọbụla gaba ebe ọ ga-aga pụwa taa. Ọ bụ na igotegokwa ikwadoli ya di gị echi. Ejikere m otu m kwesịrị isi ejike. Ọzọ echi ya ihe niile na-eme, ihe niile ga-eme echi. So ndị na-egotebe, ụmụ nwoke si na ha achọzikwa boxers, ha achọzikwa singlet, ha achọzikwa pant, socks, tie, mba na ha chọrọ ihe tọrọ atọ, ezigbo ihe jee gotelu ha ezigbo akpụ ụkwụ
akpụ ụkwụ, ezigbo akpụ ụkwụ eji ama odogwu, ezigbo suutu eji ama odogwu, na ezigbo pefim eji ama odogwu. ọgwụkwa nwunye odogwu n'ọnụ, nwunye odogwu, onye ọbụla nwunye odogwu, asa odogwu, asa odogwu. Odogwu ọmakwa na ịwa asị ya. Odogwu a ọmakwa na ịwa asị ya. Ka ị na-eme asị odogwu, odogwu amara na ịwa asị ya. Ọkwa ime ị na-eme asị odogwu, odogwu ma na ịwa asị ya. Onye ha anyị na-ekwu taa. Ọ ga-abụ ebe ọ nọ o jiri gị na-eme ngala, ebe ọ nọ o jiri gị na-eme ọnụ, na asa odogwu na-eme ọfụma. Asa odogwu na-eme ọfụma. Asa ya na-emekwa ọfụma. Asa odogwu a na-emekwa ọfụma. Ọwụghị odogwu na-eme ọfụma, asa ya anaghị eme ọfụma. Ịfụta n'iru akwụkwọ na-asị asa odogwu, asa odogwu. Abata n'ụlọ, odogwu ọmakwa na ịwa asị ya. Ịkwadosigokwa maka echi Valentine Day, ụkwa akpụ n'ọnụ, ọnya iji maka ya wee pụta. Ịkwadosigokwa maka echi ka ị ga-esi kwadoli ya di gị, ka ị ga-esisi di gị nekwa nke eji wee bịa n'ụbọchị taa. Enyi gị nwoke ma onye na-achọ ịnụ gị, na onye na-fiansị gị, onye ọ bụ gị na ya, ịkwadosigokwala ya, ịkwadosigokwala odogwu ihe Valentine Day. Ọ bụrụ kwestọrọ anyị nwa anyị chọrọ hair, na anyị chọrọ ezigbo wọchị a na-agba n'aka, a na-egola anyị hair na onye bụzi okwu akpụ nọ n'ebe ụmụ nwaanyị nọ bụ hair. A na-achọ hair n'ụdị ọbụla, luxury hair. Ọ dịkwa mma ka anyị fụrụ ka anyị si nọlụ, ka anyị si wee nọlụ. Anyị bụ na asa odogwu, anyị bụ na asa odogwu, na anyị nọ n'ọfụma, na anyị nọ n'mma, ịfụrụ ka anyị si wee nọdụ. Nene anyị, ị na-afụkwa ya, ị na-afụkwa anyị, ị na-afụkwa ka anyị dị. Ọ na ọ bụrụ eziokwu, ọ na-eme ka ọ na-eme, ọ na-eme na ọ na-eme ọnya na-eme n'ọnya ka anyị ji. Anyị bụ asa odogwu, ma ikwere anyị ekwetara gị, ịghọtago. So echi bụ Valentine Day, 14th February 2024, bụ ụbọchị akpụ n'ọnụ. Kedu nke ịkwadogolo onye ọ bụ gị na ya? Kedu nke ịkwadogolo asa odogwu, slay queen? Kedu nke ịkwadogolo onye ọ bụ gị na ya echi bụ Valentine Day, mbọsị anyị na-echeta ịfụnanya anyị fụrụ onwe anyị n'anya. Anyị bụ ụmụ asa odogwu. Ịkwadosigokwa? Ọ bụkwa mgbe eji agba bụla anyị enyeche anyị wetacha ihe anyị wetara odogwu anyị, a wee gbasawazi ya na agba bọla na ahụ. Ọ dị egwu, ọ dịkwa egwu. Anyị ha iji maka ya wee bịa si ebe anyị na-akwado maka Valentine, ka anyị kwadosie ya ọfụma, ka anyị kwadochie ya ike, nwaanyị Imo nwụ kwadochie ya ike. Yes. Asambise mụ aba Asudi ide nwaanyị ị na-anụ ya. Abụ m Ada Enugu steeti, Ada Nwanwa. Anyị na-emesi ife ike, ịghọtago. Ndị di anyị makwa, andị ndị di anyị bụkwa n'odogwu. Ha ma na ya bụrụ obele nwaanyị, na anyị bụ nnukwu nwaanyị. Ihe anyị ji wee bịa bụ ka anyị gwakwa ndị asa odogwu ibe anyị, unu akwadosigokwa maka echi, maka anyị nwa na onwe anyị akwadosigokwa na-echezi echi ka ọ pụta, maka na echi bụ D-Day. Ọkwa ịma na echi bụ D-Day. Yes, Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu, kelechi unu ike. Yes, nke onye chiri ya zero. Afọ m bụ Nkiru Marcus, a na-etu m ijere nwanyị. Udo dịrị unu. Ọ ha iji wee bịa. Anyị bụ ụmụ Angel Forum, ụmụ asa odogwu. Ọmụnwa bụ Princess Ife Ugwu. Di m bụ odogwu nwoke Chikanijekwu. Ọ fụsịlụ m si from Anambra si na Adudi dị ya mma. Ọ dịkwana ya mma n'eziokwu. So ihe anyị ji bịa bụ onye malụ nke ọ na-eme dị mma,
ya mesie ya ike mesiwe ya ike. mesie ya ike Jidesie ya ike. Nke ị Mesie na-eme ya na-adịrọ ike. mma, biko tụpụ ya, tụpụ ya, tụpụ ya, tụpụ ya, tụpụ ya. Tụtụrụ nke dị mma, jide nke dị mma, na nke dị mma dị mma. Ihe anyị ji bịa bụ jidesienụ unu ji ike, ndị ji nke dị mma. Echi bụ dide, meenụ ndị dị unu obi dị ha mma echi. Mana ụdị niile a na-eme ya, meenụ ya n'ụdị niile. Deenụ ndị dị unu obi echi. Welu na onyinye nyefee efe oke. Nyefekwa afọ oke nke a na-eme n'elu bed. Ya bụla echi bụ dide. Meenụ ya. Na high BP dịskwa too much. Ọbara mgbali elu ọ dịskwa too much n'ụwa o. So echi bụrụ mbọsị ndị di unu ga-adị aṅụrị, ha ga-enwe aṅụrị nwefee ya oke. Ọnya anyị ji aṅụrị dị iche. aṅụrị dị iche. Isikwana na ị na-eje ọrụ na ị na-eme biznes echi. Awụ Madam Mbaise ọ mụrụ n'ụlọ lụọ n'ụlọ. Yes so. Aha dị Marcus Otogbu nwoke, ekele m unu ka ọ dịwa. Anyị ga-enweta nke a na njedebe n'ụbọchị tata. Mgbe ọzọkwa anyị ga-abịakwa. Bikonu ndị fụrụ onyonyo a, bikonu share, like, bikonu share and like, comment. Yes. Thank you very much. Biko anyị si ya dịrị unu na mma, nke onye tinye ya Ọ zero. ga-adịrị onye ọbụla na mma. Nke unu ga na-aga, nke unu ga na-aga, nke niile unu na-ebu nje ya n'onwe unu aka. Ọ ga na-aga, ọ ga na-aga, ọ ga na-aga n'iru, n'iru, n'iru ka anyị ncha ga na-aga. Anyị bụ ụmụ Igbo, anyị adịrọ nta. Ihe niile anyị na-eme anyị ji enyere onwe anyị aka, ọ ga na-aga. Anyị si ya dịkwala onye enu mma, dịkwala onye anị mma. Udo ka anyị na-anyị ụmụ Igbo, biko na ya chọọzi na ntịsa na aghasa. Biko ka anyị jikọta onwe anyị ọnụ, ọ ga-adịla anyị na mma. Biko ka ọ dịnụ. Oh, thank you very much. Please share, comment, and like. Yes, sir. We love you all. Love, love, love.